nwanne anyị nwoke bụ ozi omere nwa Nsugbe gwuru n'egwu wee jụọ sị ọ bụzikwa ọgwụ unu na-agwọ ihe enwe ọ bụzikwa ọgwụ unu na-agwọ kpatara na ọgwụ adịghị elezi ile esokwala njụ anya bụ ajụjụ ọ bụzikwa ọgwụ unu na-agwọ ihe na niile kpatara na ọgwụ adịghị elezi ile ọ bụrụ mgbe gboo mmadụ chọrọ ịgwa ọgwụ amụsị na amụsị na-enye nsogbu a na-agwọ ọgwụ amụsị without any money a na-enye egwu ya n'efu ọ bụla afọ na-alụ mmadụ ka nwanne ya nwoke sikwu ọsị na were ọgwụ nye gasị gị were ọgwụ ka ị naba bụsọ ọgwụ lụrụ ka ị bịa wetali ya ego mana today ọ dị ozi etu a maka 4 dekin na 33 dekin mana today is not all about 4 dekin again, it's about Bugatti, it's about hotels, it's about so many things. Ọgwụ dị elezi ele ọgwụ na-abụzi lele bụ isi mmadụ weta nke a mee nke a mee nke a na nke a that's where the problem now. That's why anyị Igbo ji wee sasịa fit ourself because of nonsense, because of ọkọ ọchịchọ, because of ego. Same thing goes to our pastors. The way they are doing things now, the way they are pastoring people now is unbelievable. It's all about money. They don't care about any other thing except money. You may be see obodo bata n'ụlọ ka echi ego echichi iwetara ego bata n'ụlọ ka ebulu ọka nweta ya ọbụla ị na-eme as long as iji ego, there's no problem. They will accept you, they will give you title, they will respect you. Yes, it's all about money. So njọ bụ ụka ka na-aka ya ka ọ nwere ihe ọzọ a na-eme ka Social Club ka anyị na-eme according to our brother kwuru na ọzọ ebe na nwa Nsugbe si Social Club ka a na-eme ya ka ọ bụ ụka ka na-aka. I see asking that question because they go ọgwụ that time kịta ka ọ na-eme kịta ka ọ na-eme mmụọ kịta ka the main that is the kịta ka onye niile na-emezi ọbụzụ ọgwụ ka a na-agwọ ya ka ọ gịnị ka a na-eme mebisi obodo nwezi obodo enwerozi nsọ nwerezi obodo na-asọ onye ọbụla na-eme ya sọ ya. If you see our so-called native doctors the way they are parading with nwaanyị ụmụ nwaanyị na-eme ọtọnọ na-eme ihe lụla na-eme ọrụ akwa, you ask yourself ọbụzụkwa ọgwụ ka a na-agwọ ya. The same thing goes to our pastors. They changing women like clothes. They change women, they marry divorce, they marry divorce, they do all sorts of things. Ị na-ajụzi onwe gị ọkwụ ka a na-akọ onwezi ihe bụ alụ n'obodo onwezi ihe bụ nsọ so many things na-eme everybody na-emetu osi masị ya nwe jukwa gị na ọbụzụkwa ọgwụ ka a na-agwọ ya ka ọbụzụkwa ka a na-agụ ka wee ihe ọzọ anyị na-emezi na bụrụ ka ọkọt ka a na-practice na ọdịbịa ka a na-eme ọkọt ka a na-eme ọkọtizm ka a na-practice na ọdịbịa ka a na-eme because na bụ ihe adịgo too much. Check out what is happening in our Igbo nation. A lot of things is happening. Alụ na-eme tọnọ na-eme so much wahala, so much trouble. Were ya na-aga aga kidnapụrụ atọlụntọ mmadụ efuru something mmadụ ahụa ara akụ ọbụla akụ so many things na-eme. So wee jụọ sị ọbụkwa ka anyị na-agwọ ya ka ọbụkwa ka a na-aka ka o nwere ihe ọzọ ya na-eme okwe ka nsị ka nkwuo n'ụbọchị tata ka emesịa